No, going to get see. Until some can go to National Tata. Actually, you got to hear Jimmy Ugiri. Nafia Bikimaya. I know Pado Akamuzu. Couple of years we can under. I'm not thinking that Dinaga. Actually, Mega is Nainaga. Serum Kaiga go to Heji. And then Ugiri. You get you a guava, see your Philbosia. Kwefi gafia iya bụ otu ihe na-anaghị amasị m chacha maka ihe ka ị ga na-akwụgharị n'anwụ ịpụrụ ga ebe a ịpụrụ ga ebe a ịnata ike agwụ gị ịgafia bụ nnukwu ọrụ eziokwu ọ naghị ekwe ọ bụ na m fonye ga-enye nka nna aga kịta aka m asị onye biko bịa gara m afịa mana nwe m onye nwe ọsọsọ m mụ na nne m ọ bụ ọnụ nne m ka m gasị ya gawa ka mụ atụkwuru n'onu ọ ya ka eji si na mmiri dọ na-eju dọrọ nwa nkịta etu ọ dị ugbu a afịa kịta anụ a is it I go it or I don't go it nke abụghọ nke mmecha eburu m ya bukwasị onye ọzọ mba nke ahụ na iwu na m ga-agarịrị ya ma agaghị ya nwa onye ga-agara m ya so I got to go you understand ya bụ na m ga-agarịrị ya bụ na ebe nwata kwuru aka ọ bụghị ebe m ga-asị ka m jiri ọkpa ga nọkwa ebe ị ga wee gbaa ụgbọ anyị gbakwata ụgbọ anọ ọzọkwa wee gaa mana erugo m ebe ahụ ugbu a erugo m afịa ugbu a wee gwa m na ebe m ga-enweta ya bụ n'ọdụ Nsụka n'ọdụ n'ime taa ka m si wee chọrọ ebe a maka izizi m ịbịa afịa sọsọ m na mbụ na-abịa ya bụ mụ na nna m bịa na-eso mana nke bụ izi m ịbịa sọsọ oge anọ bụ oge na-amanyere mmadụ onwe nwaanyị bịara n'akụkụ ebe a nwaanyị bụ igokwu ya wee manye ya nwaanyị ahụ ya bụ ọgwa anụ ya na-akpọ ya n'asụsụ Igbo bụ ọgwa anụ bụ ihe eji eme ogiri mana n'asụsụ bekee ka a na-akpọ ya coastal seed ka a na-akpọ ya coastal seed a ka ndị oyibo na-akpọ ya mana anyị nwa na-akpọ ya ọgwa bụ ndị Igbo ihe eji emebi ogiri o nwekwe ndị na-abụghachi ime ogiri ha kịta ha etinyebe ya egusi ne ka nwaanyị a na-amị egusi o tinye egusi nke anọ bụ oge ọ na-amanyere m nke m ma m na ọgwa na-agara ọnụ asị gị na enweghị ihe na-abụghị ego nke a bụ oge m matara nke m o meziere ndị nwaanyị ji meziere m ya chai n'okịta ka m na-afe na obere ihe o ji meziere m ya nke bụkọsis ebe ọ ka mma asete m oge nna nwa nke izizi nke a bụ nke izizi nke ahụ manyere ihe bụ nke ịbụa n'eka ọ na-ekechizi nke izizi ugbu a ebisa na-eme ihe onyonyo na-eseta ihe eserese anụnwa nke ahụ ka o kechere m nke ịbụa omezikwa ọzọ nke a bụ mmezi na ihe ọ na-ewekpọta ogbe n'aka esete m oge m nata maka na ike gwụcha ma ọ bụ sọsọ ọgwa ga mgbe m jikọtachazie ihe ndị ọzọ ya nata were ekwentị m tigodo n'ime akpa m wee mewe ihe m na-eme nke m ji ekwu ogologo okwu adịghị di m nke anọ bụ oge anyị na-eti ya na m ka m ji okwute wee na-eti ọgwa mana ka m na-eti ya m ji okwute na-eti ya tigide ya o wee tiribe etiri na-etiri nso ya otirie nso ya otirie nke bụ eziokwu bụ na ya bụ izizi mbụ mụ nwa iti ọgwa anaetu ka ọ dịkwa nne m ya bụ izizi ya nwe iti ọgwa ihe ọtụtụ ihe anyị na-adị echeta na anyị ga-eme mgbe anyị na-akwado akwamozu nna ma emechaa ha ncha ma ogidi o ma ngụ ma ihe a niile o emechaa ha ncha niile na ya ntie otirie na-asị nne m na ya na-etirikwa otu m ga weta ihe ọzọ bịa tie na ọ bụghị okwute ka eji eti ya gịda ga weta ihe eji esi ndị wee bịa were ya tibezie nye ya wee kwụsị etiri ọnwa akọ nchọrọ ịkọrọ unu maka ihe gbasara ọgwụ anụnwa ọgwụ anụ bụ ihe dị njọ anaghị atanwu ya ata ịta ya ata ụkwụ ọnwụ anaghị atanwu ọgwụ na ndụ ọgwụ abụghọ ọnwụ gasịchara ihe ndị na-ekwe ọnwụ gasịrị ihe ndị dị na ya mere na anaghị ata ya na ndụ onye tara ya na ndụ ị ga-anwụ ị ga-emecha ihe si ya ị ga-esi ya n'ọkụ sie ya oyi emegasịcha ihe ndị ọzọ bifo erinwuo ya ọ bụghị ihe a na-eti n'ọnụ mana o nwere ihe mere ofu ụbọchị oge anyị ka dịkwa obere wee ụmụazị anyị na ha na-aga egwu ka egwu nta nwanne nna ha wee sị ha na o nwere swiiti ọ ga-enye ha na vileji na swiiti a na-ama mma nọ ha were ya ha tachaa ya na ya bụ swiiti a na-ama mma n'ọtụta ịghọta ụmụazị enweghị ihe ha ma ha wee were ọgwa
wee were wee sị ha were ha taa ya ha si ya o. Mana ihe mmezi bụ na n'ihi na ụmụaka ahụ abụgo ndị azụrụ azụ ha wee pụta wee sị na ha ga-egosiri nne ha, mana ha sị na ha ga-ata ya na ọka ha ga-anyacha ya na ha ya ata na ha ya ngosi ya ma ọmị ha. Ụmụazị wee narụzie wee sị ma ọmị na ihe brọda si anyị taa ma ha wee nata ya wee tibe mkpu mnekwa mmanukwu ha gwakwa ya mmanukwu ha wee tibe mkpu wee gaa n'obodo wee kpọọ ya wee sị ya bịa o wee bịa wee jee sị ya ka ihe nyere ụmụazị ya. Ndị mmadụ wee bidokwa eziokwu ebe azie mgbe ihe bụ okwu ebere ihe o wee bagide mba ya ama wee daa ya ha wee a lot of story dị nsha. Mana m na-ajụ kedu maka ọ bụ na ụmụazị abụọ ndị na-egosi nne ha ihe tupu ha etinye ya n'ọnụ? Kedu maka ọ bụ na nne ha tarịa na-egosi ihe nne ha? Kedu maka ọ bụ na ha mezi nọọ ihe ụmụaka? Kedu etu aka ụmụ nwaanyị mụrụ ụmụ ịnọ mụrụ karịa isi wee nwụọ maka na mmadụ na-enwe anya ụfụ, maka mmadụ nwere ajọ obi. Nna ndị a na-enwe ajọ obi ha na-agbani nnọọ, ha na-ejisi nnọọ ike na-agbanisi ike si ọkwa alụ nsọkwa ya bụ ụmụ nwanne gị nwoke obikwa gị iwere ya wee tinye ihe ha si ha were taa ebeziga na ụmụazị gosiziri ya nne ha etu a ka nke ha aka si wee gaa. Ọzọ dịkwa ka ibie n'akụkọ gbasara ọgwụ anụnwa bụ o nwere mgbe enwe ebe nna m na-aga egote nri oge ụfọdụ ọ sị na ọ pụapụ n'ebe ahụ nọ nke nwaanyị ahụ ka ọ dị na-egote nri ma ọ bụ na ọ nọghọ n'ụlọ onwe ka o si wee gaa njem n'ọbịa nwaanyị ahụ ka ọ na-egoteriri nri eri na onwezi ebe ọzọ na-egote nri eri. O wee sị na mbọsị ọ sị na onwezi ihe chịkọrọ ya nri ya na nwaanyị ahụ ọzọ ụbọchị ọ ga-agote osikapa wee pụta wee na-eri osikapa giri ya. O wee sị n'ezie wee sị ya sị ya tatagodo ihe o wee tata ya wee mee ya eze. O wee sị ka ebi ihe anụnwa wee kpọpụta ya o wee bụrụ ọgwa na m wee sị ya o wee gbufu ma nke ọkpụrụ ọnụ ma nke dị n'efere obunye nwaanyị sị ya buru ya rikwuo na ọ naghị eri. Ọ sị na ụbọchị a ka o ji wee sị n'ihe ọbụla gbasara ọgwa nwaanyị ahụ na orichego na onwezi gbasara ya na nri nwaanyị ahụ ọ ga-abụ okwu obere okwu irosi ya ọkọmbe nwaanyị a ka ị na-eri nri na n'onwe ka ọ bụ na ama ha ama tata kwa ị na-eribu nri ya bụ onwe ihe na-eme. Ọ sị n'obido gị ime n'ofu ụbọchị ka o ji ebido na ọ naghịzi eri nwaanyị jide nri ejide orikwe nri ebe ahụ ọzọ si onye ahụ nwụọ orizikwe nri ebe ahụ ọzọ. Ya bụ na ọgwa abụghị ihe eji egwu chacha. Ọgwụ abụghị oyi ọ ga-abụ tupu irie ya were ikpọọ ya ihe sie ya ọfụma sichacha ya sichie ya ọfụma tupu irie ya. Ka nke ọnụ ga-akọ ka isi tie ya ihe mmarịa bụ ihe anụ ịmaga wefugo penta ịbụọ ka mmarịa ha wee nata abalị ụbọchị m matara ya nne m wee tibia tigide ya m na onwe m ike gwụcha m n'afịa nga soro m ya tie nke ụbọchị mba mụ na ọgadi n'anya apụta echi ya mụ na ya wee sozere n'ụtụtụ wee bido tibia tigide ya ụbọchị a niile ga anyị etiche dịka ma 1 penta n'ihi na ọ mbụ nwa na-eme ọ mbụ ya nwa na-eme ya amaghị eme ya ọsịsị mana anyị nakwa eme ya anyị eticha 1 penta. Ọ pụta na mgbede echi ya anyị bidokwa tibia tigide ya ruo mgbede so 1 penta ka anyị ticha ọkafọ 1 penta n'ụbọchị adị ọzọ na-enwe sị mbakwana nke a karịa ihe o mebu na ya jiri n'onwe ya wee nwapụta penta wee kee ya ụzọ ọdụka ụzọ ise wee kechaa ya ụzọ ise kechiche ya na ihe. O wezere nwunye di ya nke ọsịa biko soro m tinye ọgwụ anụ na onyigo m. O wejere onye nke a ọsịa biko soro m tinye ọgwụ anụ onyigo m. O wejere onye nke ọsịa biko soro m tinye ọgwụ etu a ka esi tichaa ya ma ọ bụrụ sọsọ mụ na ya aka mere ka anyị ka ya na-eti ọgwụ akwamozu eruo nso ana ogiri abụọ ị ga-abụ ime hapụ ya hapụ gị vie otu oge si na-atọ n'ọnụ ga-agbanwe. Ya mere a na-awapụta etu a anyị asị ka emee ya ihe dịka otu izu tupu mgbe a na-eme ihe ka ọ bụ na ọ dịgo ihe dịka otu izu tupu na-eme ihe ọ bụkwa otu izu bịa mewe eme mba ka ọ bụ na tupu emecha ogiri na mgbe ogiri ga-adị bụ otu izu ka ọ ga-abụ. Ya bụ etu a ka ha si wee kechasịa ya ndị mmadụ wee na-eruzi ụtụtụ echi ya Chineke wee mebe ha ncha niile wee ticha anya bụ ọgwụ a wee were ya nye ya wee buruzie ya onye ọzọ wee sị ya ngwa nye bịa ka emeri ya wee bunye onye ọzọ ogiri onye ọzọ wee meri ya ogiri ya. Okwetu a ka anyị si eme ogiri ewezighị ya anyị na-aba amakwa eme ọkwa ebe o si anyị na-aba amakwa eme ya mana anyị si ka anyị tie ya ọ bụgodị na anyị tie ya anyị na-ebunyezi onye ga-eme ya ọba mbụzi na ibuoro azụ ọgwa na ihe niile maka itinye na afịa arụ eziokwu ọ na-afịa arụ ka ọ ghara ịbụzi na ibuoro ya wee bunye mmadụ onye ịmaghị eme ya burukwa ebunye onye ahụ ya na-azụ ya mana imegoro ya nke kacha afụfụ nke ọzọ bụzi ndị ọzọ dịkwa afụfụ o maka ị ga-eji nkụ gị wee sie ya sitee ya aka ọfụma afụgo nke na-eme ya nọ na eme ntụbịa
site ya ka ọfụma mana ka o si na dị anyị emesigo nke ahụ agago mana ọ na-adị masị gị na experience is the best teacher. Ọ na-abụ mfu ndị na-eme ya sị na-enweghị ya kpọnwe ya mkpọrọ ya sị na ihe anaghị afịa ahụ na onweghị ya ọ bụ mana ka m metụziri ya wee mara na na nwekwa ihe ọ bụ ọkwa ihe ịkpọghị ihe na-abụ ihe ịkpọghị ọrụ ga-ewe ụbọchị gị niile were ya wee kpọchaa ya ọfụma ihe anyị si na gị ya na-emekwa n'ebe onweghị ya ọ bụ mana ịfụ na o nwee ihe ọ bụ mana nsogbu adịrọ nke ahụ agago ka ahụ agafego ya emegokwu ya ihe niile agafego mekwa ya na-enweghị nsogbu ọbụla mana iti ọgwa come of it iti ọgwa abụrụ ya it is very hard and stressful ịghọta ọ dị afụfụ ọfụma